Akwụkwọ Jenesis isi nke 22. O ruo, mgbe ihe ndị a gasịrị, na Chineke nwara Ebraham sị ya, Ebraham, ọ sị, lekwa m. Ọ sị, biko, were nwa gị nwoke nke ị nwere naanị ya, onye ị hụrụ n'anya bụ Aịzik, jee ala Moria. Suo ya n'ebe ahụ ka ọ bụ aja nsure ọkụ n'elu otu n'ime ugwu ahụ nke m ga-asị gị jee. Ebraham wee bilie n'isi ụtụtụ, jikwa ịnyịnya ibu ya, chịrị mmadụ abụọ n'ime ụmụ okorobịa ya tinyere onwe ya na Aịzik bụ nwa ya nwoke. Ọ kpọwa nkụ nke aja nsure ọkụ, bilie, jee ebe ahụ nke Chineke sịrị ya rịị jee. N'ụbọchị nke atọ, Ebraham weliri anya ya abụọ hụ ebe ahụ n'ebe dị anya. Ebraham wee sị ụmụ okorobịa ya, Nọdụnụ n'ebe a n'onwe unu, unu na ịnyịnya ibu. Ma mụ onwe m na nwa okoro a ga-eje ebe ahụ, anyị ga-akpọkwa isi ala chigharịkwute unu. Ebraham wee were nkụ aja nsure ọkụ boo Aịzik nwa ya nwoke. O jide ya n'aka ọkụ na mma. Ha abụọ wee yikọọ jee. Aịzik wee gwa Ebraham bụ nna ya okwu sị, Nna m, ọ sị, lekwa m nwa m. Ọ sị, lee, ọkụ na nkụ, ma olee ebe nwa atụrụ iji chụọ aja nsure ọkụ dị? Ebraham wee sị, Chineke ga-ahụrụ onwe ya nwa atụrụ iji chụọ aja nsure ọkụ, nwa m. Ha abụọ wee yikọọ jee. Ha bịaruo ebe ahụ nke Chineke sịrị ya rịị jee. Ebraham wee wuo ebe ịchụ aja n'ebe ahụ, doo nkụ ahụ n'usoro kee Aịzik bụ nwa ya agbụ, tụkwasị ya n'elu ebe ịchụ aja n'elu nkụ. Ebraham wee setịa aka ya, were mma ahụ igbu nwa ya nwoke. Ma mmụọ ozi nke Jehova siri n'eluigwe kpọọ ya oku sị, Ebraham, Ebraham. Ọ sị, lekwa m. Ọ sị, Esetịla aka gị tụkwasị n'ahụ nwa okoro ahụ, emekwala ya ihe ọbụla, n'ihi na ugbu a ka m maara na onye na-atụ egwu Chineke ka ị bụ, n'ihi na i gbochighị nwa gị nwoke nke i nwere naanị ya iwere ya nye m. Ebraham wee welie anya ya abụọ hụ ma lee otu ebulu n'azụ ya nke alụghịlụ na-ejide ya na mpi ya. Ebraham wee jee were ebulu ahụ suo ya ka ọ bụrụ aja nsure ọkụ n'ọnọdụ nwa ya nwoke. Ebraham wee kpọọ aha ebe ahụ Jehova Jaire, dịka a na-asị ruo taa, n'ugwu nke Jehova ka a ga-ahụ ya. Mmụọ ozi nke Jehova wee si n'eluigwe kpọọ Ebraham oku nke ugboro abụọ sị, Eji m onwe m ṅụọ iyi, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, na n'ihi na i mewo ihe a, n'ihi na i gbochighịkwa nwa gị nwoke onye i nwere naanị ya, na n'ịgọzi m ga-agọzi gị, n'ime ka a baa ụba, m ga-emekwa ka mkpụrụ gị baa ụba dịka kpakpando nke eluigwe, na dịka aja nke dị n'ụsọ oke osimiri. Mkpụrụ gị ga-enwetakwa ọnụ ụzọ ámá nke ndị iro ya. Ọ bụkwa na mkpụrụ gị ka mba niile nke ụwa ga-agọzi onwe ha, n'ihi na i gewo ntị n'olu m. Ebraham wee chigharịkwute ụmụ okorobịa ya, ha bilie yikọọ jee Bịasheba. Ebraham wee biri na Bịasheba. O ruo mgbe ihe ndị a gasịrị, na e gosiri Ebraham sị, Lee, Milka, ya onwe ya mụwokwara nwanne gị nwoke bụ Neho ụmụ ndị ikom. Uz bụ ọkpara ya na Buz bụ nwanne ya na Kemuel bụ nna Eram na Kesed na Hazọ na Pildash na Jidlaf na Betuel. Betuel wee mụọ Rebeka. Mmadụ asatọ ndị a ka Milka mụrụ nye Neho bụ nwanne Ebraham. Iko ya nwaanyị, onye aha ya bụ Reuma, ya onwe ya mụkwara Tiba na Gaham na Tahash na Maaka.